Ụmụnne m ndị Igbo, ekene m unu. Abọrọchi. Asị m nke onye chi na zere. Ụmụnne m apụta n'iru ụtụtụ a wee n'anya n'efere mba ụwa wee fụ ife na-afịọtụnụ, ife na-azụnụ. Ọ na-azụ ka na-eme gịnị? A na-azụ afịa maka ife onyonyo nwanne anyị nwoke bụ Kanayo mere. Unu n'anya, unu afụ na ya bụ ife elejigo. Ọtụtụ na-ekwukwanụ their own opinion concerning this matter. Unu ma na oge gara aga na nwanne anyị nwoke bụ Nwaguatahihia mere ụmụ nwanne anyị bụrụ onye ga-anọchite anya ya as ambassador. Unu n'anya, unu afụ na Kanayo dị ka nna nyere ụmụ nwanne anyị niile. Ọ kpọrọ Okwuluọra, ọ kpọrọ nkụ IB, ọ kpọrọ Zeus na ọtụtụ ụmụ nwanne anyị. Mana ndị mmadụ na-ekwu their own opinion, na-ekwu na Kanayo na ọ gbara oke ọsọ. The reason best known to Kanayo maka na Kanayo bụ onye eji okwu ya abụ izu n'ife gbasara ife ejije Nollywood industry. Onye a na-enegara anya ogo Kanayo is like Pete Edochie, Sanloko, and so many of that actors. So mana nke amara m ka mmiri si wee baa obi ụgbọgụ. Okwu a bụrụ okwu Kanayo kwesịrị ibupụta n'iru akwụkwọ. Okwu a bụ okwu o kwesịrị ịkpọkọnwa ndị niile ha na-anọchite anya Nwaguatahihia moto. Ikekwe enweghị m ike ịkọwanwu maka m nwa anọghị ebe ahụ. Ọ bụrụ na Kanayo akpọgo Nwaguatahihia moto n'igwe ntị ya, mana o mee gịnị? Ọ naghị ekwe epik ya bụ ihe, maọbụ ikekwe ọ bụgo na ọ lere ọtụtụ mkpesa dị iche iche, ọ bụrụ na o nweghị onye na-aza ya nọ. Ikekwe ọ bụrụ na ndị mmadụ na-amanye aka na ndụ ya maka na ife dị otu a, o wee decide ya na ya nwa mee gịnị? Na ya nwa ga-apụ ife gbasara ambassadorship nke Nwaguatahihia moto. Ọ bụrụ anya bụ ife ka anyị nwa bụ ndị bloggers maọbụ ndị mmadụ eji wee kpọgido ya n'obe. O kwugo opinion ya, he left for Nwaguatahihia moto efeta mee gịnị? Address the issues. So ụmụnne anyị, ka anyị kwụsị na ime tigbuo zọgbuo n'iru akwụkwọ maka na mmadụ kwuru ife gbasara ya nwa, na mmadụ kwuru na ya nwa achọzighị ife dị otu a. Ka m gwa unu nke bụ eziokwu, Kanayo anaghị ayọ nri. Ọ bụgo onye kpatara ego nke onwe na ọrụ onwe ya. Unu ne ndụ ya anyị, unu afụ na o nwere ka ndụ ya dị, wee na-asị kedu ebe mmiri nọ wee baa obi ụgbọgụ. Okwu abụọ okwu a ga-abịa n'ime igwe maka na o doro m anya na ndị niile Nwaguatahihia moto mere as ambassadorship bụ ndị nwere ọgụgụ isi, ndị nwere akọ na uche, ndị o ji okwu ha agba izu. So aghọta ya bụ ife maka ya bụ ife efego na nku aka. So nwanne m nwoke, nwanne m nwaanyị, achọrọ ka ime gịnị? Ịtụnyere m ebumnobi gị gbasatara ya bụ ozi a. Echefukwana ishare my video, comment and like and follow me up for my YouTube page and subscribe ma ọ ya link notification bell oge ọbụla m wejere ife ozi m, iwe ike ijegere ya. Ụmụnne m, ka anyị were n'ofu obi wee mekọọ ife. Igbo, ndewonu.